nnọọ na Igbo Museum bụrụkwa na Anambra State Museum because a maara na ihe eji akpọ Igbo Museum bụ na ofu nwaafọ Igbo Ukwu a bụ Sir Timothy Chukwubunna Umeweni ọ ya bụ onye lụchalụ museum na wee were nye n'aka ndị gọọmenti so ọ ya mere na akpọ ya Anambra State Museum mana ị nwere ịkpọkwa Igbo Museum ọ nọkwa ya so ebe anyị nọ kịta ihe anyị na-akpọ bụ exhibition hall ebe a na-egosi ihe dị iche iche ihe gbasara ihe ndị nna nna anyị ha ji wee bi gịnị wee bi ndụ mgbe ochie ọ ya ka ya afụ n'ime ebe anụnwa ụfọdụ ka na-aga n'iru ụfọdụ ka kwụsịrị akwụsị mana n'ime ihe niile dị ebe a ndị kwụsịrị adịghị ka ha olulu ịnọ ma ọ ịtọ nke a dị ebe a ihe anyị na-akpọ bụ Atangu Bell siren ndị mgbe ochie ọ ya anyị kpọrọ ya then nke anụnwa bụ afa dịka a na-akawa maka afa anụnwa ịma na the olden days mgbe ochie onwe ihe dịka ụka adịrọ ị na-anya efu nwa dibịa nọ na bọọdụ ada ebe a kedu ihe o gosiri mgbe ochie enwere ihe dịka ụka ọ bụrụ na abịa na ngwuru na ezinụlọ enweghị ihe dịka ihe ọdachi na-emebe n'ezinụlọ ahụ anyị asị ka eje jụọ ese ebee ka a na-eje ajụ ese be nwa dibịa dịka elụziri be nwa dibịa ọ ya asị gị na anyị agba gịnị afa this is the afa ka bụ gịnị afa ha na-ekwu maka ya agbazie afa wee gwabazie gị ihe na-emenụ ife na-eme gị nke na-eme gịnị jeka ịbịa abịa so ebe a ka a ga-anọ wee mee gịnị wee mechie dị okwu aba ya afa Chineke nye aka okwu ahụ eme gịnị ebie dịka nkwenye ha si wee mee gịnị wee dị mana kịta anyị enwekwa n'ụlọ ụka adịgokwa ọdịnala ndị ga-adịrị ndị ka that is the thing because I know that na sometimes ife ụfọdụ ji eme bụ ụka adịrọ mana kịta anyị enwego ụka kwenyekwa na onye na Chineke ọ ga-emazi nke ime gịnị ka ị chọrọ nke a bụkwa na okpokoro mbe then nke anụnwa bụ gịnị ọfọ dịka esi wee kọwa ya n'ala Igbo ọfọ bụ osisi na-amị ya and onye na-eji ọfọ anụnwa nji n'aka bụ old papa kagoro nka na ezinụlọ then ọ bụkwa na achọ old papa achọ onye ọzọ ga-eji ebu gịnị first son diọkpara na gịnị na ezinụlọ bụ onye ga-eji and onye na-eji ọfọ nji n'aka kịta bụ onye aka ya dị ọcha onye adịghị ebitọsi aka onye adịghị eme ife ọjọọ bụ onye na-eme gịnị na-eji ọfọ because before ị na-eji ọfọ ị ya ama na aka gị mere gịnị ọ dị ọcha maka gị na mmadụ na-eme ihe isi a na ijikwere ya ọfọ you know that na inside your mind n'ime obi gị ịma na aka gị dị gịnị ọcha so nke a bụkwa na otufe dịka a kọwara na nke a si from Enugu steeti mana ihe ọfọ anyị na-alụ ka nke ha na-eme gịnị na-alụ nke a bufalo mpi atụ na mpi efi na mpi ele ka ififa ji eme ha ji aṅụ mmanya mgbe gịnị mgbe ochie nkwụ enu ngwọ dịka ha si wee kọwa mgbe ochie there is nothing like cup eji aṅụ mmiri eme gịnị tumbler adịrọ nwere nke dị ọkwa ihe a ka anyị ji eme gịnị papa anyị ha chọba ebe ya eke nwaanyị di ewelu nke ame gịnị ihe a kpọrọ ya mpi atụ na mpi efi na mpi ele n'anya nna m were ejebezie ebe ahụ elu agbanyere ya ọṅụcha ome gịnị o tinyekwa na akpa ya then nke anụnwa bụ ọkwa anụ dịka esi wee kọwa efere adịghọ mgbe gịnị mgbe ochie ọkwa dịsi ọkwa anụ ka ọ ga-aba gwọcha isi efi eme gịnị etinyelụ nna anyị wee mee gịnị wee taa ya nke a bụkwa na efere wooden plate ka a kpọrọ ya anyị ji eri nri mgbe gịnị mgbe ochie nke bụ nke ụmụntakịrị nke a uke papa etinyere ya ofe etinyere ya gịnị nri akpụ maọbụ nri ede dịka a na-akọwa mgbe ochie kedu ihe nke na-arụ nke a bụ nke ụmụntakịrị eji etinyere fanny wet nke a bụ efere ụmụntakịrị nke a bụ nke okenye etinyere nwatakịrị ofe etinyere gịnị akpụ maọbụ nri ede nke a bụ ngazi ha ji eri gịnị osikapa mgbe gịnị mgbe ochie